ma ndị nne ma ndị nna ma ụmụaka praịmarị ma ụmụaka sekọndịrị ma ndị si n'ụlọ aga ma ndị bi ebi ma ndị mahadum onye ọbụla nọzi n'ụlọ ugbu a n'ihi na gịnị mere n'ihi na anyị nọ n'oge ezumike ana m asị unu ụtụtụ ọmanụ aha m bụ Chidiebere Ụgbọaja ma tupu anyị abanye kpọmkwem n'isiokwu anyị ji bata taa bịanụnụ ka unu hụ anyanwụ ụtụtụ onye ndu ntụziaka m onye mụ na ya nọ ebe a ugbu a ọ bụ mụ na ya nwekwenụ nnọọ ihe mmemme ọ pụrụ iche a ihe na-akpọdebe ebe anyanwụ ụtụtụ aha ya bụ Oriakụ Doris Ọnụ mana ama ahapụ ya ka o jiri aka ya na-ekele n'Igbo kelee ndị Igbo Igbo ndị nwe ma ndị nwe ma ndị di m ma ndị nke na-alụkwa maka na ọ na-alụbatakwara anyị lụgakwaba ọzọ nụrụkwa anyị na-asị ụtụtụ ọmanụ n'ebe n'isi bido telivishọn mgbịrịgba aha ji eweta unu ihe gbasara Igbo mmerịkọta anyị ihe anyị ga-eme ka ọ na-adịrị anyị na mma ọkụkwala ọzọ taa ọnụ makwa na agụghị ụzọ mee gịnị agụghị ọnụ mmanụ maazị isiokwu anyị taa nne isiokwu anyị bụkwa nnọọ nke ga-abara onye ọbụla uru ma ndị niile ma ndị na ihe dịka oge ugbo o nwere ndị nọ n'ụlọ akwụkwọ mana ọ bụghị oge ugbo onye ọbụla nọ n'ụlọ were n'anya ụfọdụ na-agbakwa mbọ ka ha gụchaa mgbe eziokwu mana onye ọbụla were n'anya wee chee na ihe onyonyo telivishọn ya anyị na-ekele unu ọ gịnị bụ isiokwu anyị jiri bata taa n'isi ụtụtụ taa ọ bụ isiokwu ndụmọdụ ọ bụcha ihe m ga-ekwu gbasara ya ndụmọdụ bara nnukwu uru maka oge ezumike anyị nwere ndụmọdụ maka ndị nne na ndị nna nwekwa ndụmọdụ maka ụmụaka na ndị skuul ndị nọ n'ụlọ ugbu a nne otu enyi m nwaanyị si na ọ bụkwaghị enyi nwaanyị nke arụrụ ala otu enyi m nwaanyị ya bụ onye mụ na ya na-ekwukarịta ọnụ ọ sị na nke na-agbakọ ya isi bụ na ụmụaka lọta ha si n'ụlọ akwụkwọ lọta ya echefuo na o nwere mgbe ha anaghị agụ akwụkwọ ya dịka a ga-asị na ha bụ ndị ọzọ n'ihi na ọ baịla na ka bekee na-akpọ rhythm of the day ya bụ ọ marala ya ahụ na ụmụ ya ụtụtụ onye ọbụla gaa akwụkwọ ehihie ha lọta mana ugbu a onye ọbụla nọkọziri ọnụ kedu ihe ị chere gbasara nke bekee na-akpọ adjustment ya bụ ntụgharị na nnọgharị ma ụmụ akwụkwọ mechie ihe mere anyị ji hụrụ mmadụ ọ ga-awụ nke ọbụla hụkwara asa akụgharị ụkwụ egwu akụgharị egwu akpụgharị ụkwụ ya atụgharị ụkwụ eji agba ya ya mere ma onye nne ma onye nna ga-ama na akụgharịala egwu ahụ akụkwarịkwa ụkwụ eji agba ya ka enwe ike na-abata ụmụaka ọfụma ụfọdụ na-etikwana mgbu na ihe a na-eri eri ọkachasị ndị nke bi ebi na skuul ma ọ bụrụ ndị nke na-esoro ụlọ na-aga ịma ụmụaka ugbo isi ha dị ihe na-atọ ha ụtọ ha dị mkpado ha nwere ike iri ụtụtụ tupu ehihie na-abịa erikwa ọzọ a na-eripụ mmadụ n'ụlọ n'oge ezumike ọ bụghị nke eji ọnụ akọ nne n'ihi na ị ga-enwezu ihe niile nwee ma nke a na-ata ata nke nri mgbe ọwụ ndị baya na-akpọ ya nri mgbe ọwụ ifego na awụ imechara garị na-eme ka ikute ofe tupu ị na-eweta ewego ọnụ tacha ya ha atamiele dị garị ikwu ọsị gị gịnị nọ nke ahụ ya erighị mgbe ahụ ọ nọhụ n'ụlọ ka ihe ya agụbaga ga ahụ nabatakwa ya ewukwu egwu ahụ ga-eme gịnị a ga-atụgharị mana ọ na-enyekwa aṅụrị na ịbata ụlọ gị juru eju ọkwa na aṅụrị ya na-adịkwa hapụ maka ihe ahụ ọ na-agbakasịkwa m ahụ ọ naghị enye m aṅụrị ọ na-enye aṅụrị na ịgbakwa mkpu nnọọ nke bụ eziokwu ọ na-enye aṅụrị mgbe ọnwụ ga-anọkọsị ọnụ ụmụ udo akụkọ ụlọ ga na-akọ ife onye nke a na-etinye ọnụ onye nke ụlọ eju isi na ndị nwekwa ụlọ ejugo ọ bụrụ na ọ ga-ekwu omume aga m achọ ka nwee ebe ha na-aga n'ụtụtụ ha gafuo n'ụtụtụ mgbede ha alaghachi ka o doo m anya ka m dị mbụ nwerekwa onwe m n'ụtụtụ ka m si enwere onwe m onwekweghị ihe a na-arụ dịka ọrụ ọ dịka ọrụ anyị a ndị ụfọ ọ n'ụtụtụ ka m na-eji arụ ya ọgwanụ onye dịka mgbe ị ga-ezighị ozi gaa gotere m ihe gaa mere m nke a ma nke a ihe ndị ahụ na-ekwu tupu ọrụ ma ị gafiche ụgbọala gị tupu ị na-apụ ka ị na-awụ ahụ ha gagofichaga ya udo nke ha ọ naghị emego obi aṅụrị anaghị ekwu ọ na-eme obi aṅụrị nne ihe dị na ịma ihe niile ihe ọbụla nwere uru nwekwara ọghọm
ihe ọbụla na-atọ ụtọ nwekwara ebe ọ na-elu ilu. Ọ dị mma. Ọ ga-adị m ka anyị ga-agbaga ga-agbarịta obere egwu zuokwe n'ike ihe awụ ụtụtụ gbatịrị wee kwado n'ihi na anyị nwere ọtụtụ ndụmọdụ dị iche anyị ga-enye ma ndị nne ma ndị nna. Ọ dị m ka anyị ga-ebu ụzọ anyị gaa obere ezumike alaghachi anyị ga-ebu ụzọ nye ndị nne na nna ndụmọdụ n'ihi na ọha bụkwa n'isi kpakwu ntị. Anyị ga-agwa ha ụmụ ihe etu esi eme adjustment nke bekee na-akpọ adjustment ụfọdụ ihe ha chefurule gbasara ụmụ ha. Ọ bụ oke na ọrụ dịrị anyị ime gịnị ichetere ha ya. Ọ dị mma.